Magic Guys ndị ọma, ndị nwere obi ji eri ego. Magic Guys ndị ọma, ndị nwere obi ji eri ego. Magic Guys ndị ọma, ndị nwere obi ji eri ego. So the mụ bụ ebe dike, the founder of Ebo Dike Limited, Obodo a, Mexico Ghana Limited. So ana m enye ya sort of 2,000 naira cedis. So not to go. I'm one of chairman of Magic Guys. 8,000 Ghana. Eji m sum of 1,006. Ogbuefi 1,000 Ghana cedis cash live from direct. Aka aka wish me. Sure. Nwere biko bụ okwu mmadụ gara ego mmeghe Jonathan eji m 1,000 Ghana cedis. Eji m 1,000. Eji m the sum of 1,000 Ghana cedis na-asị na ọdụrụ wa. Na mụ bụ ọzọ mere DVD dey play the show. Aga m agba last. Ejere gwakwa ka bịa gawa. All right, thank you so very much. 1,000 Ghana cedis. Ọ ga-adịghị na mma. God bless you. Nwata na eze bụ my blood because employer and my grandmother ofuru ofu nna. So nothing go oge na nnukwu ụmụ na support nwata na eze with 1,000 Ghana cedis. 1,000 Ghana. A ga-emetụ ya aka ka o nwee ike tọpụ small ka eme 1,002 ka a na-agbata. So biko eji m sum of 1,500. Anyị gara ati ekwe n'ahụ. Ịgbara ara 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 ata eji m 600 Ghana cedis. All right, thank you, sir. Biko, 700 Ghana cedis cash. Ina money. Babu, ina money. Onye nwa babu. Biko, onye ihe kwuru n'oge atmosphere 500 Ghana cedis. Eji m sum of 800 Ghana cedis na support. Onye a na-eme my good friend, eji m sum of 500 Ghana cedis. 400 Ghana cedis na support. Eji m sum of 600 Ghana cedis. Biko, onye anyị tụfuru oge mụ anyị sum of 3,000 cedis. 500 Ghana cedis. Ndị ji support 500. 500 Ghana. Ma mụ na mụ mgbe enye 300 Ghana cedis. Ogbuefi 300 Ghana cedis. Ọgọbẹ Sodogwu daalụ. Ọya mba ga awụ ya. Briefly, can you tell us what is really happening here tonight? Today I'm doing powder rubbing. And I'm very, very happy for what happened today. Today is like the day that emboldened me. Because people showed me love that the way that I doesn't expect. Wow. I'm very, very happy for my guys. Wow. So how did it happen? What's the name of that downstairs angel that God blessed you with? Yeah. Two boy. Tochukwu. Ah, Chineke nwa nwoke ha na nwa m ngazi ike ọ ya ka iji nwaanyị na-ekwu mere Chineke ofu ihe maka nke a. Just do one thing for God. Tata, tata. Enwe ya ihe ọla eji eme Tata, ana ana ana. Igwe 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 rụọrọ ha ya.